Margaret. Chifimo no nwe. Ah, me. Chifimo what do I do? Ndanga. Agela me isi ichari tetremie. Tigran what do I do? Tilemo what do I do? Idi aga. Ari kwa momo. Asma bia. Ije no nnukwu. Ahụrụ m n'anya. Agaje m uli. Gaje duli. Agajemuli na Anambra nga uli. Ndị anyị na ha nwere agbata obi. Uli nga. Agafe ama ọkalekwu. Wee be ha ka m gache. E nwere otu nwatakịrị nwaanyị gba ọbịa megekwanụ birthday. Aha ya awụ le aha ya Chidimma Ifesi na Chala dị. Chidi anara m aha mbụ Chidimma. Ke na anọ gbara n'akwụkwọ mbọchị a. Udara achala ndang. Ai. Echiche go dịkwa so imprecious. Ya bụ icheta oke ihe. Makwaso nwatakịrị to anọtọ m nya aha na-akwado njike sam gabadala m odiwe. Ka mma wakpọ die na phone ya sịwa m na ha nọ Dubai. Na ha gawara honeymoon. Na ha gbara kwa ejebo. Ya so kpọnwụ ya gawa honeymoon. Ya dipo gawa ebu egera moon. Ya na enwe ihe. Kpọrọ nwatakịrị nwa ọhụrụ ọ ga-asị ka ya na-aga dị ya mgbe ya nọ na agbọbịa. Ka ya ga ya na. Ọrajisi mmanụ aṅụ oyi. Aga wura nwa moon ote. Rapụ moon. Onye m sị ma gbagakwa na ebu egara makwa akụkọ dị eku akọla. Akụkọ nwoke ka akọla nwatakịrị nwa ọhụrụ nyaahụ be. Nwoke ahụ ọzakọla aha dị ewekwanụ m. Asịrị abịa wee Ebube Dike ndị uli. Ebube Dike 1 n'uli. Lahia da ATM machine ndị uli. ATM machine ya nga na-adọrọ ego. ATM card. ATM card o ihe ọgwụ. Gị were card wete gị ekwekwana na machine gị ji double foshia ya ka nla. Nwatakịrị maka chukwu m card wete mkparata card aha ka m sizo ye. Card ndị uli. Asa ya ka ndị uli na-eji adọkọrọ ego. Asa ahịa ọda ahụ oju le mọkọ. Oji moto emọkọ. Asị bịa na uli ndị ọrụ n'ụlọ waja. Makwa ihe anyị gaji ihe. Kwani ihe m ji agaji ụgbasa na amụ nwoke Chineke ga-esi meti aka n'obi. Ọ wụ beluso ọwụ kitchen line ka ọ bịara bịa. Rụọ na mma m kitchen line ma ọ rụọ na mụ na onwe m kwen. Ya ga-arụ m kitchen line. M sịkwa na ọ wụrụ phone ya ka ọ ziga wọdụrụ m. Ndidi. Machi. Adịra nga ụlọ ọnọ. Gbatara m ekwentị he m na-eyuzu go kene eji apị ego. Ya ga-agasara ya asara. Nwoke megazi o nwere obi mmanụ. O nwere obi mmanụ. Ndị niile deturule ya ọnụ. Asị m ndị niile dịrị ọnụ. Ndị niile mere venture into him. Ahụcha na ede mma ya. Okay, ndị niile bịara m in contrast with you. Yes, ndị niile ya na ya na-enwere contrast. Ha niile edecha na agbanwe onye ha wụ. Makwa nwatakịrị ha nwunye ya nwe amakata mma nwatakịrị ọ dobere ya. Ụdara acha na makwa Ebube Dike kwen ATM card gwa ya la anya ụdara ọma. Ozigbo ọhụrụ ụdara ọma ma ya ja hotel ọkwụrụ ya. Chiri ya ga n'ọlụta were ring hotel. Ajila gị ya n'aka ha agakwe. Will you take this man as your wedded wife? Yes, I does. Mburu onye m jesi m agawadala ebu asa nwere moto ejipụtara ibu agachege Dumbam nnukwu na ebu odam na ọga ha garu ha na m sị Chidimma happy birthday na nwa ka o dissolve ya so happy birthday ha bo I'm na honeymoon de mekwe birthday December double honors ngaru m sị happy birthday onye m gasị ma agawadala m gwa m lo m na ga ahụ nụkwa agaje m ilo minaga nna m ngwa na nga angan isomaga wo isomaga be debe m ga ihe biko Chidimma happy birthday hey ụdara ọma ụdara achala chama digo rawa kwano nemcha ATM rawa ụdara ero ụdara gwo gị rawa ube mgba gwo gị to avocado pio loye Congratulations. Yeah.